Mandela na Abuja. Eze nwanyị agụrụ mmọnwụ ejeta m nganga gbugbo m onye agwana m igwe mmiri omelara mmụọ ndị ejege eji ebe n'ebe otu uwe m olugbo mmụọ ji ego ọgwụgoro na chi mgbede eje m n'anya mgbadagba ụzọ ego ma wụrụ ndị oriri onye rigodo gbugbo nyere eje mbọ David Jabuja ihe o mere ọzọ obodo ọkwanne nwoke na-emere amekorila ahụ ozugbo ụmụazụ anara na ibi n'ike ma dịbịa oke ebe a na-aba na-abata anụgara na mmụọ dịbụ obodo ejegwugo m ejegwugo m onye bụrụ onye oge dị ahụ na-eso ka oge inye anụ na-egwure na mmadụ ya nọ segwere ka ome ma bụrụ ahịrị na-anụ biko Okoye egwu ka a na-eme maka na dịka m kwuru na mbụ onye a tụrụ ndụkọwalụ